Hello, beautiful family. How are you doing? Thank you for your love. Thank you for your support. So, my realistic people, today I just have to bring to you some things that is happening in poly unit. Remember, Progress News is here to give you all the updates. Sit back, watch this video carefully, and I'll be right back. Very unhappy, sad person right now. I've been to 3-4 polling centers, and you know something? I can't even find my name. My name is not on the list, and I'm sitting here wondering why. Why is my name not on the list? Wondering how many other people have the same kind of problem that I have. Okay, madam, I don't see you just they walk up and down here, like they walk up and down. What did they happen? I registered at Unit 13, NNPC gates, and I've been voting there. Since I came out by 8 o'clock, I've been looking for my name, it's not there. They said they split it, I should go to Osborne. I went to Osborne. I tried from here to Osborne, came back. They said, yeah, go online. I went online. They said the Gerard Road one, and it's not found anywhere. Because everywhere where they go, I don't go 4 places now, and that they see you. Yes, and I see my auntie. I met her there. Greeting once again. This is Umar Katans reporting live again. We are back to Hilltop Primary School, Umar Kanja Belgium in Imo State. This is 10:42 by the time we're recording this video, and there is no sign of anything going on here. Excuse me, sir. We just met you here. Can you tell us a little? Who are you, please? My name is Engineer Service Onyemepo. Okay. Onye Obomaka. Okay. Ishko na Port Harcourt. Inhim Kunlo. And we also now to votes. And then to also at least Onyambro Namkumaki here. Shiport to daughter, we know that this is a serious business. Thank you. And that's the reason. Now, okay, but it's beautiful to him. I'm shocked. Him did very much shocked before. And a voter party. Nkuba was a voter party, INEC party, because we are not seeing any sign of them here. Thank you. I'm not seeing any sign of them here. Yeah. People will be agahala. And Habiambi Abu Haji. So and I don't know. Amahum, why this thing is really happening this way? Because Paul Mbabolam from Enugu, some like the whole of the east, no one have to vote. Abolam Port Harcourt, boy was other places. Yeah. And now some such problem. Yeah. There was such problem of no voting. Okay. In such centers. Okay. That's what we are going around now to ascertain. But what do you think happened? Or no mistake and you see, it is very early. It's very early. Yeah. Even though it's actually to 11 now, to ascertain what could have been wrong. But why it is affecting the whole of the East is what I don't know. Okay. What I don't know. Okay, sir. Thank you very much. Thank you. Bobby Bo, they won. They are looking at ụbọchị a na-eme ntuli aka nke onye isi ala Nigeria ụbọchị 25 nke February afọ 2023 gbahara n'obiko ebe anyị ugbu a bụ Akinyele Street nke dị na Aguda, Lagos State. Ile anya ihe a bụ ebe ndị mmadụ ebe edere aha ndị nwere ikike ime ntuli aka na mpaghara ma dịka o siri dị mpaghara ihe azụ enweghị onye ụlọ ọrụ INEC ga-ahụ ndị anyị gbara ajụjụ ọrụ na-achọghị ka eji ihu ha gwara anyị elekwa anya ihe abụcha ihe ndị INEC akụrụngwa INEC ji arụ ọrụ na-ekwu na ndị amaghị ha bụ ndị omekome bịara were gbara egbe ma chụsa ndị bịara ime ntuli aka. Ile anya na wara mmiri ihe awụkwa ka a na-akpọ ballot paper ị ga-ahụ ya dịka ha chụsapụchara
wee gba ọsọ nke a bụkwanụ ihe na-egosi mpaghara ogige ntuli aka ihe ọ bụ na ihe njirimara ya ka m sikwa ebe a nọ bụ Akinyele Street dị na Aguda Lagos State. Aguda dịrubere Surulere nso a na-akpọkọta ha ọnụ kama ọ bụghị otu ebe dịka m si kwuo na mbụ ndị mmadụ kwadoro pụtara n'ime ntuli aka ka m si ghọta ka a si gwa anyị na a na-emekwa ya bụ ntuli aka nke ọma n'oge na-adịghị anya. Ụfọdụ atụchala vootu ha na-apụ, ndị amaghị ndị ha bụ abịa gbaa egbe chụsacha ndị mmadụ nke ndị mmadụ ji gbaa ọsọ. A na-egwakwa anyị na ha n'otu obi ha na ndị ahụ buru akụrụngwa nke bivas INEC ji arụ ọrụ. Elekwa anya nke ahụkwa ballot paper ọzọ atụsakwara n'ala, ya bụ ihe wụsachara ebe niile. Ewere aka dọpụcha aha ndị mmadụ nke edowere n'ahụ aja ndị nwere ikike ime ya bụ vootu. Ebu n'obi na dịka ndị mmadụ pụtara ha pụtara ị na-eme ya ka m si kwuo na mbụ ihe ndị na-achọghị ka egosi ihu ha gwara anyị bụ na ha pụtara na-atụ vootu n'udo, nsogbu ọbụla adịghị. Ka a na-eme ndị omekome amaghị ha bụ ejiri egbe abịa ebe a gbaa egbe chụsacha mmadụ niile ma ndị ọrụ INEC ma ndị bịara ịtụ vootu. Oke na ngwere ọsa na-eme dịka o si dịkwa. Ha na-ekwa na ndị ahụ buru ballot paper. Lee ya nke ahụ ballot paper, ha buru akpati ballot box werekwa igwe bivas. Ka ndị na-ebe a si gwa anyị ihe a mere na Akinyele Street Aguda Surulere nke Lagos State. Ha gwakwara anyị na dịka ya bụ ihe mere na ntabi anya ndị nchekwa bịakwara kama tupu ha na-erute nso ndị omekome a emezuola uche obi ha. Ka o siri ndị mmadụ nọzi chinye aka n'ụkwụ na-elezi anya ka ha mara otu ya bụ ihe ga-esi mee. Nke a bụ aka njirimara polling zone nke a m ga-asị voting in progress, mana enweghị ntuli aka na-aga n'ihi na a bịara chụsa ndị bịara ime ntuli aka ebe a. Ọtụtụ ndị na-ekwukwa otu nwaanyị bịara na awara mmiri a na-achọ ekwentị ya, ọ ya gbọpụtachara ihe a n'ala, ọ na-achọ ekwentị ya na akpụ ụkwụ ya kama onwe ike ịchọta ya dịka ọ na-agba ọsọ. Daalụkwa ebe ka nọbụ na BBC Igbo ka anyị si kwe gị na nkwa ihe ile gbasara ntuli aka ka ọ na-akpọtụ ka ọ na-apịọtụ a ga na-ewetara unu ya ma n'ugwu Naịjirịa ruo na ndịda ma n'ọwụwa anyanwụ. Gaa na webụsaịtị anyị www.bbcigbo.com. ebe a ka ị ga-enweta akụkọ niile maka ntuli aka. Ebe nọkọ n'ugbo na Facebook anyị BBC Igbo ka iji chọta anyị, gakwa na Instagram wee otu akara ahụ BBC Igbo chọọ ị ga-achọta anyị. Maka ndị na-ajụ kedu ihe na-eme kedu ebe anyị nọ bụ Akinyele Street dị na Aguda nke Lagos State. Dịka ihe ebinyere n'ahụ aja ebe a nke n'ụlọ ọrụ INEC tinyere, ị ga-ahụ ihe a na-akọwa bụ n'ebe a bụ ebe a na-eme ntuli aka voting in progress INEC EC30B. Mana dịka o si dị enweghị ntuli aka ọbụla a na-eme ebe a. Ka si kwuo na mbụ ndị omekome bịara gbaa egbe ma chụsa ndị mmadụ bịara ime ntuli aka. Elekwa anya na ụfọdụ awara mmiri a ka na-akpọ gota n'okwu bekee, ị ga-ahụ ụfọdụ akara nke na-akpọ ballot paper ndị wufuru dịka ndị mmadụ na-agba ọsọ. Nsogbu adịghị dịka o siri aga na-ewetakwara unu ya. Otu gbasịta na Lagos State anyị nọkwa ya, Abia, Imo, Ebonyi, Enugu ma Delta ma mpaghara ugwu. Gaa na webụsaịtị anyị na-ewetara gị ihe niile na-agbawa ihe niile na-eme na mpaghara ndị a. Na-esokwa anyị ọzọ ka na-abịa. Ndewonu. See my cloth. Tell me in public, everybody there. Say if you don't vote for P2B, you want to vote for P2B, go home. Go to your local government. If you want to vote for P2B, go home.
in River State. Unit 18 here for Rumibo. Unit 18. See, it is confirmed. They just say that whenever you want to cast your vote for Peter Obi, they will tell you that you should go away if it's for Peter Obi. Please, you have to share this video. Let it go worldwide. You see what is going on right now. Do us a favor. Share it, like, and subscribe, because I will be giving you all the latest update about the latest happening in each of the polling units. Thank you so much, and bye-bye.